Igbo ndị ọma, anyị echiatago n'obere ezumike anyị gara n'oge ihe na-eme n'obodo. Cherekwa na anyị ka nọkwa n'isi mbido telivishọn ebe a na-ewetara gị ihe gbasara ezinụlọ gị ka o si emetụta ha. Dịka anyị na-ekwu na ịgba n'iro na-adịrọ mma ihe na-akpata ya ni. Unu makwa na ama m na ụnụ ọma na ndị Igbo ihe a na-ekwu ọ naghị agbasachakwa anyị ihe nne ya mere ndị mba ọzọ ọnwego ndị mba ọzọ na-asị na ha na-achọ ka ndị Igbo lụọ ha maka ndị Igbo na-alụta nwaanyị ọfụma. Gị wee fụ. Thank you. Biko ekele m gị kelee ihe na-ejere gị ozi maka nke ahụ i kwuru n'ihi na ọ bụ anyị bụ nwoke bụ ndị na-alụ nwaanyị. Maka na ọ na-awụ ụdị esemokwu bata na di na nwaanyị ndị Igbo na-ejisi ike fụ na nwaanyị ahụ nọrọ ma nwoke ahụ nọrọ. Maka na ọ dịghị aga ndebe ọzọ. Ọ bụ arụ. Maka na ụmụaka ka a na-ele anya na-azụlite. Ọ bụghị naanị ịzụ ụmụaka arụ ka ọ bụ na nwaanyị lụkọtara di makwa ụdị ịgbakwa yes asị na nwaanyị lụkọtara di even eji o nwere ndị eji amara asị ga alụkwara nwaanyị ebe ọ na-awụ ha sị ị ga-anọgide ebe ahụ na-ata afọ na ị na-alụ di tutu ị nwụọ ịnwụzie mara na ị na-alụ di na hapụgo oge chọrọ ebe ọ ga-achọ ebe ihe mere nke mana ndị Igbo anya anaghị eme ma ndị Igbo anyị ajighị mara ndị Igbo n'agbanyeghị ihe dị iche iche na-akpatakwa nwoke ga-agba n'iro a ga-emegidekwa ya hụ na nwoke ahụ latakwara ụlọ ka anyị na nwaanyị biri ọfụma ma nwaanyị na-agba n'iro ka ọ batakwara ụlọ ka anyị na di ya biri ọfụma. Ịmakwa na otu ọjọọ na-eso emetụta ha ịbanye otu ọjọọ nwa ọyị ọjọọ ndị ọ ga-awụ ihe dị n'ebe onye ọzọ ihe dị ha mkpa a na-asị ebe ị nọ na-agụ gị ị nọrọ ebe a ebe ọzọ na-agụ gị ịbanye n'ụdị otu ahụ ịma na nsogbu adịgokwa onwe ihe ọ ga-awụ di gị mee gị ga-edinwu ọ gaghị ekwe gị weta ha sị gị gịnị ka ya nọ na-edi gịnị mekwa nke ọ na-eme tupu ịmara ihe na-eme ụbụrụ atụ ịma na ụmụ ụmụ nwaanyị anyị si eme omume nwaanyị ahụ atụgharị uche ahụ nwee ka o si cheta nwoke ahụ ome ihe dị ka nke ahụ ọ sị ọkwa eziokwu ka mgbe eziokwu biko edubakwala anyị n'ime ọnwụnwa ma zọpụta anyị na-ajụ ihe ọkwa ihe anyị na-ekpe n'ekpere ịma na ọ dịkwa egwu otu o nwere ụfọdụ ụmụ nwaanyị na-alụ di ndị enyi ha niile bụ ụmụada na-alụbeghị di ndị a na-akpọ slay queen ọkwa ihe unu na-akpọ slay queen ama m ihe ọ pụtara ana m anụ ka a na-asị slay queen ọ na-alụ di gị na di gị alụọla afọ isii afọ 10 kedu ihe gị na ụmụ obere ụmụaka enwebeghị na-eme enyi nwoke emere gaa n'elu mere gbadata n'ala gị na ha enwe nkwụ ha ga-edufunu gị gịnị mere ha ga-edufu ụkwa ụmụ nwoke ọ na-awụ abịa sị na nwanne ya nwaanyị nwanne nke ịmakwa na dị na onye ahụ na-ehikwa ka ihe ekwu maka nke ahụ ọ naghị eme kwa mgbe ihe ọ na-eme agụrụgụrụgụrụgụrụ hụta ụdị ihe dị etu ahụ ọ dị mma ụfọdụ ndị bụ na amụtazuchabeghị nwa ma ọ bụ na a na-amụ nwaanyị amụtabeghị nwoke ụfọdụ na-amụ nwoke amụtabeghị nwaanyị ọ wee enweghị nghọta a na-achọ maka na ọ bụrụ ma nwaanyị dịka esi kụzie ya ọ wụrụ ọrụ aka nwaanyị ka o si mana nwoke bịazi ọsị nke ahụ sọsọ nwaanyị ka ọ na-amụ ka anyị gazikwa ebe ọzọ ka ọ mụtara gị nwoke ọ nwere ike mekwere ya gakwa ebe ọzọ mụzie ejima ebu nwaanyị kwa ka ihe ekwuzi maka nke ahụ ọ ga-agazikwa nke ịtọ enwekwara ụmụ nwaanyị kama ọ ga-aga ka akụziere ihe ọ ga-eme ka o nwee ike ịkpọkọnata kewe ihe na-akọ maka ndị nke onwe ndị si na ha na-achọ nwa nke a na-agwụ m ike ị na-achọ nwa ụkọnata ihe ka ịma ma ọ ga-abara gị uru ị na-ekesazi ime ekwesị na-etinye n'isi ha nke ha na-eme ịkpa mgbe ke ha na-eme ka e mechapụtara ya ichefuzie na ọzi nke anwa kasị mma ikewezie ya ọ dịkwa egwu ọzi nke anwa ozi ezigbote ihe o nwekwara ndị bụ na ụmụ nwaanyị ga-aga ka ha mara ma o nwere ebe a ga-atụta ime nwoke budataziere nna nwa ezi ọ na-aka njọ wụrụ ma ime ezinụlọ asị nwaanyị na ị ga-amụtarịrị nwoke ọ tinye n'isi ọ na-eme chọọ ebe ọ ga-enweta ọ na-emekwa mgbe ndị ụfọdụ ọ bụrụ na ụmụnna abịaghị ya na di ya na-enwe nghọta ọ bụrụ ụmụ nwoke na-ewe ụdị ahụ mapụ n'ime obi ha ọ bụghị iwu na ị ga-amụtarịrị nwoke ọ dị mma aga m asị nne ka anyị baa ịtụ na nke a bekee kpọrọ effects anyị ekwuole maka ihe na-ebute ịgba n'ezi ọtụtụ ihe dị iche ihe anyị rụtụrụ bụ nnọọ ụmụ anyị rụtụrụ aka ụfọdụ ihe ndị
anyị kwurule mbụ mana anyị ga-ekwu maka effects ọ dị ka ihe ndị ọ na-ebute ụdị ọnọdụ ahụ na-ebute ọ na-ebute ịma mgbe nwoke ma nwaanyị bidoziri na-agazi n'iro ọ na-emezi ọrụ ma onye nke gị na-ebi n'ụlọ ọ na-ama na-ekwu okwu n'isi ekwu ị gaghị amakwa na ọ na-ebenata obere obere ọrụ m na-anọnwu nnọọ arụ abụọ ma wee tọ na-ekwu okwu na-akọ akụkọ na-achị ọma na-adịzi maka na nwoge onye ebe uche gị dị obere ihe ọ ga-eme ịgbọjaa ya ọ bụrụ ihe ọ ga-awa omegbu onwe ha kpọrọ ya o mezi werezi uche gị na-asị ọ na-emezikwa dịka onye nke asị na ihe ọ na-agwa m kịta ị na-eme nke ha bekee na-akpọ compare iji maatụ iwere onye ama atụ iwere ọ dịghị mma ọ jọgburu onwe ọ na-emekwa ndị mmadụ ịbịa di gị nso maọbụ ịbịa nwunye gị nso abụghị ihe ga na-agụghị agụụ n'ihi na ọ bụkwaghị ya eteghị mmanụ enweela aka ọzọ aka agwala ya aka gwara ya aka gwara ikwute m ihe o chetara m ọ na-emezi gị na di gị nọrọ onwe ka esi na-agba egwu nwoke na-asịzi ọ na-ada agbata ọfụma bụrụ onye akịta onye maka ọ ga-esi ikezi ọ bụrụ onye na-agbara egwu n'ụlọ egwu ka o ji ka ya na ya na ụlọ egwu ahụ o ji eri nri nke na-akpọ ụlọ akwụna akwụna ebe eji eri ọrụ bekee nke ya ime ka isi gbagazi egwu gbaruo n'ebe onye dota ahụ saa anụ gị isi ịbịazie nwaanyị nke dị so n'ụlọ nwezi ihe kpọrọ ya ọ dị egwu ọ dị mma kedu maka ịkọ nkọ na ịba mba na iwe na ọnụma na ekworo ịma ihe niile ga mgbe di na nwaanyị nọ abịa mgbe ọbụla ha na-ese ka iche na-ata esemokwu ahụ o so n'ihe na-ese agaghị akpọ ya afa ya ma eji na-asị tupu isi na gị na di gị ma ọ gị na nwunye gị chọrọ ịgbasara anyị asị ka edusegoro sọsọ n'ụwa ofe ebe ka unu nọte aka maka ama na unu ike nọtezie aka bidozie na nke ọzọ ha mara na ọ agaghị agbasa mgbe ụlọzi na-anọzi owezi ebe a na-enwetazi onwe ya gị nwa nwere ebe na-enweta okezikwa ụgbọ obere okwu ahụ rụzie anụkọwazie nkọ sewezi okwu na ya okwu mgba maka uche gị adịghị ihe ọbụla o mere ụfọdụ ihe ndị na-agbaghara ya onye nke na-akpọ dadi kpọọ ya bebi ma ọ gaa n'iro ọ pụtasị si ya papa onye ọ na-asị ligodi ọ na-asị na ị na-akparịzi na-azị inwe nsọpụrụ ebe ọ nọ ihe ịgba n'ezi na nghọgbu ekwughị agwaghị onwe na eziokwu na nghọgbu na ịgba n'ezi na-ebute kedu ụdị ezinụlọ bụkwa n'ihe nke ahụ ma ọ bụrụ otu ahụ ka esi alụ di na nwunye ọ gaghị adị mma kedu maka ihere na ịta ụta na ihere sokwa n'ihe ọzọ ọnọdụ ọzọ ụdị ọnọdụ a na-ebute maka ịhụ mmadụ abụọ bụ na otu onye maọbụ ha abụọ o nwere nke ha abụọ na-agbacha o nwere otu onye si na ya ma enyi nwoke dị nwunye ọ nakwa ọkwa expert ka ọ wee gba n'ezi mbụ nwoke nke enyi nwoke mana ihe o ji agọrọ isi onwe bụ mụ hapụ ya na ya ma onye wee enyi nwoke nwunye m si ihe o ji dị njọ ịdị na-agba n'iro onwe ihe mere nke nwoke ma onye gị nwoke ahụ ma na ị nwere onye nwaanyị nwere ihe ga-abịa n'ezinụlọ ọ bịa sị nwaanyị gị gbachikwa ya nkịtị lekwe maka ime na ezinụlọ ahụ emebigo ọ gbasala o nwere akọ m ga-akọrọ gị ma anyị gaa obere ezumike onye nke bịa na-eme mkpọtụ nwoke ahụ nwere nwaanyị ọ na-achụ nke nwoke nke ọzọ abịazikwa ka onye nsogbu maka na ọ ma nke nwaanyị ahụ o nwere ka anyị na-esere were akụrụ relation nke ọzọ si gị na o mee mkpọtụ kịta ya egosi onye yi na nwunye na-ewu akọzine ka i wee fụ ihe a dịka ọhịa ahụ ihe ihere nnukwu ihere anaghị ekwuzi okwu ọ na-ebite ihere anaghị ekwuzi okwu nke ịma mpụta nwunye na okwu ịma na anyị ma ụmụ nwaanyị na-agbakwa mbọ anyị anaghị akwado ụdị ihe ahụ nwaanyị ibe anyị mee ya mụrụ nwoke dịka ha na-akwado ya ha na-ekpuchikarị ha nwaanyị fụ na nwaanyị ibe ya na-eme agba n'iro ọ gwupụta ya ka eme ya akaja mgbe ụfọdụ ụmụ nwaanyị chọrọ ịnara gị di gị ahụ ị na-anụ anụ sef hapụ nke ahụ hapụ ihe ụmụ nwaanyị bụ n'obi ọ bụghị ya ka a na-ekwu nwoke mgbe ụfọdụ nwoke ga-ekpuchi nwoke ibie ka ọ gwa ya ka ya na ya kpaa mara anaghị ekwuzi okwu ihe dịka ọrịa anyị ga-ekwu nnọọ maka nke ahụ mana anyị ga-agbaji obere ezumike anyị cheta anyị ga-akwa n'iru pụtọpụ ihe ndị ọzọ nọ n'ime isiokwu ya biko nọnyere na anyị na-eche